Ọhaneze ikwunibe ndị ọma, ọ bụ na isi mbido TV ka ị nọ ugbu a kpọmkwem. Gerenu akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, Achuola onye na-elekọta otu bọọlụ Chelsea n'ọrụ n'ihi mmeri ahụ a na-enwetaghị na asọmpi bọọlụ ụkwụ ahụ ndị Chelsea na ndị Dinamo Zagreb gbara, bụ nke eji naanị otu ọkpụ goolu merie ndị Chelsea. Ndị isi otu Chelsea akọwapụtala na onye nlekọta Chelsea bụ Thomas Tuchel bụkwa onye duru ha ma nwetakwa mmeri na Champions League, Super Club nakwa iko mba ụwa n'oge gara aga dịka onye nlekọta Chelsea. Akụkọ nke itoolu, onye eze ndị Ife, Oni of Ife, alụgharịala nwaanyị dịka ọ gbachara alụkwaghịm ya na nwunye ya nke atọ Naomi Chilekunola n'ọnwa Disemba n'afọ gara aga. Ya bụ onye eze Ọba Adeyeye Eniton Ogunwusi Ọjaja nke abụọ alụbatala nwaanyị nke anọ, aha ya bụ nwaanyị eze Mariam Anakọ Ajibola Ogunnusi, o si mba Kogi. Akụkọ nke asatọ, Wizkid adịla njikere iwepụta egwu ọhụrụ. Wizkid ekwuola n'igwe Instagram na ya ga-ewepụta egwu ọhụrụ taa bụ abalị 9. Onye ọbụla dịkwa njikere ịnụ ya bụ egwu. Akụkọ nke asaa, Anthony Joshua ekwuola na ọ dị njikere ịlụso Tyson Fury ọgụ. Onye na-akụ ọkpọ ala anyị bụ Anthony Joshua anabatala ịma aka n'ihu ahụ sitere n'aka Tyson Fury ka ha abụọ pịa ọkpọ. Akụkọ nke isii, Goyameno si na ya karịrị okwu ya kotara. Onye ahụ nwetara ihe nrite Headies bụ nke ahụ Portable gara erite apụtala wee zaghachi Portable si na ya karịrị okwu ya kotere, ọkachasị n'ogo agụmakwụkwọ, na onye na-enweghị opekata mpe asambodo KG3 bịara na-ama ya onwe ya bụ onye nwere asambodo mahadum aka n'ihu. O wee kwuo na ya bụ ihe nrite Headies kwesịrị ya ebe ọ dị ukwuu karịa Portable. Akụkọ nke ise, nara m asambodo m niile nye ya Wizkid, ọ bụ Burna Boy kwuru nke a. Damini Ogulu, onye ama ama dịka Burna Boy, azaghachila ndị ahụ zọrọ ya ụkwụ n'ụkwụ n'igwe mkparịta ụka soshal midia, bụ ebe ha nọ na-agba egbe ọnụ banyere onye egwu ya ka enwetakarị asambodo. Otu onye wee kwuo sị na ọ bụ Wizkid ka enweta ya bụ asambodo, mana Burna Boy werezie iwe wee sị ya, ngwa chịkọrọ asambodo m niile gaa nye ya Wizkid. Akụkọ nke anọ, Diana ekwela nkwa inye $1,000 maka imetụta ndụ. 100 mmadụ 89 ndị ahụ nwụrụ n'ihe mberede ụgbọelu ka onye ama ama na-eme ihe onyonyo bụ Diana kwere nkwa na ọ ga-enye ndị ezinụlọ ya $1,000 dịka ego iti aka n'obi. N'okwu ya n'oge ahụ, ọ na-ewute m ebe ọ dị ukwuu banyere ndị ezinụlọ ahụ mmadụ ha nwụrụ n'ihe mberede ụgbọelu. Ama m ka o si adị n'ihi na nwanne m nwoke nwụrụ n'agha Bosnia. Achọrọ m ịkwado ndị ezinụlọ a. Surprised at the women that are sitting right here because they know the source. They can come to me. There is no reason that any of these women should ever think. Akụkọ nke atọ, Sherry Shepherd ga-anara ọrụ n'aka Wendy Williams, onye na-eme ihe onyonyo ma na-emekwa ihe ọchị ma bụrụkwa onye na-eweta ihe omume TV si mba Amerịka. Aha ya bụ Sherry Shepherd ekwupụtala na ya ga-abụzi onye na-eweta ihe omume TV ahụ nke Wendy Williams dịbu mbụ na-eweta tupu ngwụcha izu ụka. Ọ sị na obi dị ya ụtọ ime nke ahụ ma kwuokwa na ọ bụ Oprah Winfrey bụ onye bunyere ya uche ebe ọ dị ukwuu banyere ya bụ aka ọrụ. Yeah, it's the energy I put out, I get it back from the audience. How cool was that to get that advice from her? To get the advice from the Oracle, Oprah, was amazing. Akụkọ nke abụọ, The Weeknd ga-alọghachikwa ọzọ n'elu nkwago. Onye ahụ na-eti egwu aha ya bụ The Weeknd bụ onye kwụsịtụrụ iti egwu ụbọchị ole na ole gara aga n'ihi olu ọgụgụ ka ọ na-eme njem ngagharị mba ụwa niile na-eti egwu. Ekwuola na ya adịla njikere ịlọghachi n'elu nkwago ma bidokwa iti egwu ọzọ. Ọ sị na onye dọkịnta bekee asịla na ahụike ya zuru oke ma dịkwa chim ịlọghachi n'elu nkwago ka ọ dị ugbu a.
Akụkọ nke mbụ, Ashake adịla njikere iwepụta egwu ọhụrụ. Onye ala anyị na-eti egwu Afrobeat bụ Ahmed Olulade Ashake, onye ji Ashake wee mara, egosila ndị niile hụrụ ya n'anya mpekele egwu ọhụrụ ya na-apụta oge na-adịghị anya bụ nke akpọrọ Mr. Money with the Vibe. Igbo ndị ọma, unu ahụlanụ ka ọha anyị n'ọnụ na akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Ọ ka bụkwa n'isi mbido TV ka anyị na gị nọ. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na @isimbido TV. Ewe m sị gị ka emesịa.